Igbo ndị ọma na-ege anyị ntị, anachiatagokwa m ọzọ n'oge ihe na-eme n'obodo nke tata. Onye unu na ya nọ ka bụkwa m nwa bụ onye Lọlọ Ugombeisi Mmiri. Ndebe aka otu na-amali ife nkwu ọbụrụzi ekwesịghịzi m ịdị na-agwa unu nọ nke mbụ nọ mme otu a Lọlọ Ugombeisi Mmiri na-ekwu ya n'Igwulube Okodo ebe Ụmụ Ojii dị n'Idemmili Local Government na steeti Anambra. Ọnyanwa nọ n'iru unu ife wee na-ewetara unu ife na-eme n'obodo nke ọdịmma arụ ike anyị na ife anyị ga-eme wee mee gịnị wee bi ogologo ndụ. Mana tupu anyị agabakwa n'iru, ọ ka bụkwa n'ụlọ ọrụ isi mbido telivishọn ebe ife niile na-eme, ebe enwere ndị ọma, ndị wụrụ arụ ụmụazị ma ife a na-akpọ ndị gụrụ akwụkwọ ya bụ afakwuru otu a na-ekwu okwu na-egefa ntị ịma na ndụ tụfa na arụ ụmụazị lijusili afọ. Ife ndị ekwu ya bụ maka unu na-ekwu mụnwa bụ Lọlọ anya gịnị unu ama na agụ ada agụ m na Lọlọ lijuru afọ n'onwe ya na ihe amazi ka ndị ya na Lọlọ ya anọzi. O wee bụrụ ya bụ na gịnị anyị ncha niile nọ na isi mbido telivishọn arụ dị anyị mma, anyị na-eme ife niile n'ọka ọ wee dị mma ka anyị wee na-ewetara unu gịnị obi ụtọ na ya bụ isi mbido telivishọn. Wee si unu biko nọsikwa anyị ike ka anyị na unu wee na-akparịkọta ụka n'ife gbasalụ ife anyị na-akọwa gbasalụ gịnị dogoyaro. Okwu anyị kpụ n'ọnụ tupu anyị ejebe ya bụ ezumike bụ gịnị maka mkpọrọgwụ ya bụ ukwu osisi ife ọ na-alụgasị na ife na-eme ya. O nwere ife ndị be anyị na-akpọ etuto na-eto na ngwu nwa nke ndị oyibo kpọrọ ovarian cyst. Ịbịakwa ya bụ mkpọrọgwụ ya nwa, ọ bụrụ na ya bụ ife na-eme gị iweta mkpọrọgwụ ya nwa iweta mkpekele arụ ya abụbụ ya ma adịzi ya sọsọ fana ahụ igburikọsị anya isibịa isisi anya o mee gịnị iwelu mmiri aṅụ. O nwee kịlịkịlị mkpụrụ ya nwa na-adị n'ime ya bụ dogoyaro na-achacha edo edo. Ụfọdụ na-amị arị nne, ụfọdụ na-amị obele. Ịbịa welụkwa mkpụrụ ọ bụrụ na mkpụrụ ya dị ghọta ya ewunye ya n'ite a wee mee gịnị sikodo fancha niile na ọfancha bụ ọgwụ a na-ekwu okwu ya. Onye anwa sisi anya o mee gịnị ọṅụṅụ anya ọṅụkwa anya gịnị eme ọ na-ananya bụ etuto na-eto na ngwu nwa a na-akpọ ovarian cyst. Azụ ka m na-atụnye unu nye atọ n'unu ụtọ maka na mma na obi aṅụrị dị unu rinne maka na unu ya na-asị na ife unu ji atọ inene ife isi mbido a bụ na Lọlọ na-ewepụtara unu ife nzuzo dị iche iche. Igbo anyị Igbo bụ Igbo ndị ọma ụmụnne m bụ ụmụ Izrel kwesịrị ịma na ya bụ isi mbido anyị wee na-ewepụtara unu ya na anyị achọrọ ka anyị nwụọ ọnwụ ike ọnwụ elulu elu ma asị na ife ọya gburu onye nwa ma ife anyị makwa na anyị ga-emenwu na anyị nwere ike jee ghọrọ ife dị n'ilo were aka anyị ghọrọ ya dozie ya ọzụ anyị dị anyị mma na arụ anyị ama mmeni ya n'ọnya ka anyị ji wee sị gịnị ka anyị na-ewetara unu ya nke anyị nwere ike elu unu aka mana kaba na arụ na-esonyere anyị n'ife onyonyo anyị n'ụka o wee dịrị anyị mma dịkwuolu unu mma unu nwa bụ ndị ọma na-ege m ntị maka na mma na ife na-atọkarịsị m oge ụfọdụ bụrụ nnọdụ na-asị ndị be anyị na fa dị egwu n'ụdị nke fa na egwu fadị dị n'ime egwu dị egwu n'ime egwu maka na ọ na-abịa eme a na-akpọ m Lọlọ na anyị fụkwa ife a na-ede akwụkwọ ma n'iru akwụkwọ ma na Instagram na-asị na ife a ikwu mbọsị a na m aghọtasịrọ nke ikwu maka nke a kọwakenelu m ya ka onye a nwee ike ọ sị gị kọwakwenelu ya biko gị deeli anya ọfụka ka ya esi na-akọwa mwepụta oge na-akọwala unu. Obi na-atọ m ụtọ rinne maka na kedu afọ ya odogwu ọ dịrị izi ọ dịrị ofecha onye nwanụ si na ya kpọba afịa fụ onye kwere ya ọnụ ọ dịrị ofecha ọ bụrụ onye ọbụla ya abụọ kpọba abịasịa nne ị na-elele ka ịkpọba akpọba ọ bịa bụrụ m ya unu na-egosi anyị na unu na-asị anyị unu na-elele ka unu akpọba akpọba n'isi mbido telivishọn. Nsị ka m nwere ohere a wee kenekwakwa unu ọzọ wee si unu kabakwa na arụ na-esonyere anyị n'ife gbasalụ ife arụ ike a na ife na-eme n'obodo